Pamo Mrs. Tice, Abela Mozo. Because I come in peace. Yenji Webianga Tabo, Kai Bere, Father, Webe Joy, Bere. No, on a more serious note, I'm serious. Leave sentiment aside. Kai Bere, Father, na yuko, Father Webe Joy, Bere. Obanaha Jesus. Eze kacha si enu onye nọ n'elu magoda ya na akpụnana ya ekele gị n'ụbọchị nke taa. Anyị na-asị gị ekele dịrị gị n'ihe ọma niile na-emere anyị na ndụ inyere anyị na nne inyere anyị. Wee mee ka anyị dị ndụ n'ala ndị dị ndụ. Anyị ekele gị. Anyị na-achọ ka anyị rịera gị Fada Nwebe Joy n'aka gị nke ukwuu. Nna biko ana m asị gị ka ị nyere ya aka ka ọ ghọta the right paths. Kenyere ya aka ka ọ mata n'ihe ọ na-apụta eme na social media na-agbagbozi anya ka ọ matakwa n'ọkwanụ Catholic Church ka ọ na-emechu ihere n'ihu. Na biko mere ya ebere eze kachasị enu, eze ndị eze niile na eze anyị ekpukole gị na mgbawa. Anyị ekele gị ndị mere eme asị na-eto dike na nke o mere omekwa ọzọ. Ofu ihe anyị na-ayọ gị n'ụbọchị nke taa na-awa bụ ka ime Fada Nwebe Joy ka o nwee peace na ndụ ya, ka ị nyere ya aka ka o nwee ike fee gị ofufe n'ụzọ bụ ụzọ eziokwu, ka ọ fụkwa n'ihe dị mma ka o kwuo, ka ọ hapụ ntaji anya, ka ọ hapụ mgbakasị ahụ, ka ọ hapụ ekwurekwu. Chineke na mere ya ebere ma zọpụtakwa ya n'aka ndị iro, zọpụta ya n'ọnwụnwa. Anyị a ka anyị na-ayọ gị si na Kristi afọ eze dị nwe anyị. Amen.